Igbo mụrụ nze mụọ ọzọ, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge gara aga n'otu obodo, e nwere di na nwunye ndị bi n'obodo ahụ bụ ndị hụrụ onwe ha n'anya nke ukwuu. Ha abụrụla di na nwunye afọ 10 ma bụrụ ihe nlereanya nye ndị di na nwunye ndị ọzọ n'ihi ka ha si wee hụ onwe ha n'anya nke ukwuu. Ma otu ihe kọrọ ha. Anụbeghị akwa nwa n'ime ụlọ ha. Nke a na-eme ka nwaanyị ahụ jiri anya mmiri na-asa akwa ndina ha kwa abalị ọbụla. N'oge abalị dị otu ahụ, di ya na-akasi obi ma gwa ya na ya dere edu n'ihi na oge Chineke kacha mma. Oge afọ 2 gafechara nke mere ha afọ 12 dịka di na nwunye. A nụrụ akwa nwa n'ezinụlọ ha dịka nwaanyị ahụ toro ime ma mụọ otu nwa nwoke. Ha gụrụ nwa ahụ Echezona malitere ito ọsọ ọsọ n'ihi na ejiri ngwa nri ndị na-edozi ahụ wee na-azụju afọ nke ọma. Mana ọ na-abụ oge ọbụla Echezona kpara agwa ọjọọ maọbụ nnupụ isi, ya bụrụ na nna ya achọ ịpịa ya ụtarị maọbụ bara ya mba iji dọọ ya aka na ntị, nne ya na-agbatara ya ọsọ enyemaka ma gbochie di ya inye Echezona nduzi site n'ịpịa ya ụtarị. Nwunye ya na-echetara ya na Echezona bụ ofu mkpụrụ anya ha ji ahụ ụzọ, na ya biko ejila ụtarị pịagbuoro ya nwa ya nwoke. Nke a gara n'ihu ọtụtụ oge ruo n'ogo na o nweghị mgbe a na-apịa Echezona ihe, ya bụrụgodu na ọ chọọ ịdaba n'ọkụ. Ọtụtụ mgbe, ndị agbata obi na-eweta mkpesa banyere agwa ọjọọ Echezona mesoro ha maọbụ ụmụ ha, mana nne Echezona na-agbachitere nwa ya azụ ma ghara ịdọ ya aka na ntị. Otu ụbọchị ruru, dịka Echezona na-esi eme n'oge ndị gara aga, ọ malitere ịchụso otu nkịta na-akpagharị n'ezi, bụkwa na agwa nna ya dọrọla ya aka na ntị banyere ya. Dịka ọ na-eme nke ahụ, nkịta ahụ chụsoro ya ma taa ya arụ. Oge ọ lọbatara n'ụlọ, kama ịgwa nne na nna ya, o kpuchiri ọnụ ya ma jiri akwa uwe ya yichie arụ nkịta ahụ. Ọ gara n'ihu ikpuchi arụ nkịta ahụ ruo kwa izu ụka 2, bụ mgbe arụ nkịta tara ya banyere n'oge ọrịa nkịta, nke mere ka ọ malite ịgba ụja ka nkịta. Oge nne na nna ya nụrụ ka Echezona na-agba ụja ka nkịta, n'oge ahụ ka ha ghọtara ihe mere o ji eme ahụ ya n'ụzọ dị aṅaa kemgbe izu ụka 2 gara aga. Ha gbachiri ya n'ọnụ ụlọ ya bụ ebe ọ nọ na-agba ụja ka nkịta ruo n'oge ọnwụ ya. Nna Echezona chetara nwunye ya na ya bụrụ na ọ dọnyere ya ukwu n'oge ọ na-adụzi Echezona, na ọ kara ịgwa ha na nkịta tara ya arụ iji nye ya ọgwụ ma ọ bụ ọ garaghị dị n'egwu egwuregwu iberibe nke chụgharị nkịta. O Chim. Ndị okenye na-ekwu sị, ijiji ntị ike na-esoro ozu banye n'ili. Ọzọ, ụkpara okpoko gburu ntị chiri ya. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ, ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.